na ne di ihe na wala ngara awo obudo udo ga-adị onye na-achọ udo na-enye n'azụ wepụtara egwu mbụ akọrọ m egwu 10 minutes asị mgbanwe na-abata na-akwụsị egwu ugbu a ebido ekwele m egwu asị ọ na-abịakwa na aga m asị ngwa nnukwu mmọnwụ eziri ezitie bịa meso omenala gị ka ị lawa maka ọ na-awa ahịa socha udene biko anyị jiri nwa bọtụl of hero